your goods ozosie ikpughekwu ya onye ọbụla azụbakwa. Unu amaala ebe nwunye nọ na shop ebe ọ na-agba asịrị? Unu ama na mmiri jidete ma beans ma fiofio ma everything nwunye nwe ma anya ya nwunye wee si ebe ọ nọ wee ga gbala ọsọ kpuchili isi. Mgbe nwunye ji wee lute mmiri elugo na shop mana mmiri agbago everything ya na-ebu etezie n'ime because na ndị fọ na zinc ka na amatukwe a na drop ka na-ebupụzie nwunye wee bata wee gbala ọsọ wee bata ekpu onye ụla ọsọ ike na nya wee kpukwesi ọzọ ọda n'akụkụ were aka ya tilizie ogbukwe mo ịmagodo ya wee n'anya fụ na ndị mmadụ na-enezi anya ya wee hapụ ya wee iwo atọfu iwo ya wee bulu beans wụọ na bulu fiofio wụkwasị ya n'elu bulu kedu afọ ya ọ rice wụkwasakwu ya n'elu ebe afọ wee tọnụ ojewelu. Unu ama ife nwunye eme? Nwunye wee welu vidio fiofio na beans na nke nwanne onye afọ ikochara ọnụ wee sendị ala mamia wee sendị ọlanya malia sendị ala mamia wee na-aba si nọ maka na apụrụ apụ jee igote ife si mmiri wee maa the whole thing kedu ife nya aka eme nya ga-efe efe so wee disgrace enye o wee mee nna wee mibi ife ka ọ na-akọ wee si n'afịa wee na-abe nne ya ya chegidelie n'ụlọ na afọrọ ya oluechi niile nye ejebe na shop lokpọghe shop afọ ọkwa ịghọtago wee fụ ihe niile ya mere atọfu iwo ya mara ife a ga-eme ya wee kpọọ ụmụaka na-akwụgharị na ịmagonu wee kwụọ ha obere ụgwọ ụmụaka wee bido wee rọba the tin ya wee buko ngwongwo niile dị na shop wee bunete bie na nwunye elesikwe ọ sị m nne na nwunye nọbe nne ya na ịghọta kịta ya wee sị na ya da anụzikwu gbazia nkịtị. Ọ sị m after 6 months papi ya zie ozi si ya na onye tie nwunye ife ọ na ọbịanụ be nne ya bịa kpọlị ya maọbụ ọbịafụ ndị be nne ya ya sị ha na ọ bụrụ na onye tie nwunye ife maka na ife o meludo oke ịghọta na ya tie ya ife ya abịa be nne ya bịa ya biko mana ọ bụrụ na onye tie nwunye ife maka na o westịrị ego eji elili ya amaghị ya biko in fact ya da anụzụ n'ụlọbazia gị gwa nwunye gị ka ọ nụbazie anya bụ nwa ya chọrọzi maka na nwunye gị bụ onye dị in control of my house ya chọzi ọsị ma ebe afọ ka ọ nọ wee fụ ha n'anya nwunye after 3 days ya kwụsịrị ihe a chukwu mere ebele ọbụla ụbọchị ụka na ya nọ obulu akpa ya chighete ya sị ya na ọma mbakwa ebe ọmala etu o si wee na-abe nna anya chighebe na achọzi na ọma nrapụ ya na ụmụaka for 6 months bọsị sọrị ọkụchala ọkpa na taba ya chọrọzi maka na nwanne ya nwaanyị anọgolo na-enetele ụmụaka anya nwunye wee na ọ ga nwoke wee na-akpọ ya sị anya bịa ka esetụlụ onye asị na ya chọrọ nsetụ na fagwa ya date ya ga-abịa wele ife ya ma n'isi ya before ọ ga nwoke na ndị mmadụ wee bịa yọba biko ya biko ife sọrọ anya bụrụ ya gbaghalụ n'ọkwanụ di na nwunye na fa na-enwe esemokwu na ife o tiri ekwuzi maka ya na ife a na-ekwu bụ ka ọ natakwa bịa n'odo ụmụaka anya ya biko osikwa nke a ọ pụọ nke a na nwafa nwaanyị adọsọrị nke nwanya wesị ha na anụgo ihe unu kwuru unu ga-anaba o chacha enye eche unu ga-anaba ọ sị m na ife a ji wee kọbara anyị akụkọ bụ n'ike agwụgie na nọmba 1 bụ na nwaanyị a dị too lazy. Nọmba 2 bụ nọọ ife mami agwalị ya ka ọ na-eme. Nọmba 3 bụ na o nwere shishi tọrọ ọ ga-akpa ata n'ụlọ mana ọsọsọ ya jesi ọlụ bata na ya ma nwe peace. Ọ sị m for this past 6 months n'isi juru oyi na for this past 6 months na si ife a na-aya bụ ụmụ ya and na adugo used to ụmụ ya too na adugo used to ụmụ ya na achọrọzi fa na-ayị anya biko kene ya gbaghalụ ọ bụrụ na ya je kpọchighete nwaanyị akịta azụ maka na ịgwakwu na eziokwu na osisi meghelie salon maka na ya jụ nwunye kedu ife ọ ga-eme ọ si meghelie salon nọ ife ya na-alụbu bifo nya wee nụba di una afụrụ nọ ebe a na-agba asịrị ka ọ chọrọ ọ gbagide gasị na ọmarị ya alụ na the next thing iwu o bidozie salon fa duzie ọgwọkọta nke mami ya gwara ya ma nke ndị mmadụ ga-agwụ ya wee kụkọzi anya ọnụ wee bụ etelie ọ bụrụ ife ya ga-eme na ya chọrọzi n'imebie ego adịrị ya ka ife ọbịa gara akpata $1 shishi tọlọ nna ike gwụkwara ụfọdụ ụmụ nwaanyị ga na-agbagharị na-ayọ di ha n'elu na-ayọ ha n'ala mepelụnụ m afịa mepelụnụ m ife ka mmebe
ụkwa na-adalụ ndị na-amara ata. Ụkwa na-adalụ ndị na-amara ata. Chineke. Ya ka nwoke mepelu gị afọ izizi klasịrị jawalụ. O mepeelu gị nke ịbụọ hapụ mmiri ọmasasị afịa na ị na-akụ asịrị. Mụna afụnugo ode. Ọ bụlụ mama gị na-anụlụ gị di gị. Eziokwu na nne gị ga-agwa gị ihe ị ga-eme mgbe ụfọdụ. Mana when it comes to marriage, it's yours, not your mother's. Marriage gị bụ nke gị, ọ bụrụ nke nne gị. Nne gị nọ na marriage nke ya. Ihe na-ewute m bụ na izuzugide ihe a di gị wee chụọ gị, ọ bụrụ gị ka ikpe mara. I wee nalụọ ihe wee fịaba ndị be unu arụ. Ha esinye gị n'ite na-esonye nkụ. Ịka ya emasị gị na abe di gị. Isi na ife mama gị kwuru na-eme, gwa m eziokwu. Mana ọ bụrụ gị bụ papa gị, ị ga-adọ happy. A na-akọghịrị ụzụ ngana. Oh yes. Ilegote ọkụ agba efuke, ị na-akwụgharị akụ asịrị. Ka hunehune dị otu a. Amarọ m ka hunehune ga-adụ ma ọ bụrụ na imegelie that salad. Amarọ m ka ọ ga-adị o. Ọ bụrụ na ọnya ka ife ile na ọ ga-abịa ime ka udo wee chịa. Na you sabi. Mana ihe m chọrọ ịgwa gị bụ, ekwene ka mmadụ gbuo gị n'oge gị elugo. Ekwene ka ị nwee ọbara mgbanye elu maka na ị na-alụ nwaanyị. And udo ole ịmali ọsọ ike na magharị ya ofu mbọsị ịma anya ọda obi ntege. Ibula aka ọchụ na ị na-alụ nwaanyị. Ọ bụ nnọọ ife ị ga-agbaghalụ nwunye ebe na-eri eri chọọ etu ị ga-esi wee paachị a. Ị malụlụ ma ife ị ga-eme nwanne m. Mana ọkwa ịfụlụ nke mami ya nụnwa na-abịa etinye ọnụ na your marriage. Na-akwụghalị na-akwụsa. O jesi ebe mami ya nata m ya afọzi n'ụzọ. Ị ga-etinye nke afọ ọnụ. Yes. Mana ife m na-ajụ bụ, nne nwaanyị na-etinye ọnụ na ebe nwa ya na-anụ di ka ọ gbasa anya na nwa ya. Ọ bụrụ na nwa ya afọ nata, ọ ga-anụ bịa ka o nwere ụdị ọzọ o dobelie. I don't understand. Kwere m nghọta o. Mana unu eji n'ife nkwu wee chọọchị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.